UGWUMBA. Ị mara na ọsụsọ ndị Igbo ma ọ bụ na ndị Igbo bụ ndị nọ n'isi ọ na-abụ imecha ihe tata oru echi echefuo ya. Ndị Igbo ka ọ na-abụ ịnyụcha ha ịkpakwụ mechaa ha ihe niile ị ga-eme ha. Etu anyị si agbaghara mmadụ, etu anyị si echefu ihe, ọ dịka gasị na enweghị ihe mere. Na a na-agba ọkụ shọpụ ọkụ, na a na-akwatu gaa n'ebe niile akwaturu ụlọ na Lagos steeti ma ụlọ ndị mmadụ ma shọpụ ndị mmadụ, ị ga-afụ na ndị Igbo emego ka gasị nke mere ji oyi chimekwa ọzọ. Maka gịnị? Anyị a na-echefuka, anyị a na-ebu ihe n'obi, anyị nwere obi mgbaghara, anyị nwere obi nwanne. Iji maatụ, epere m mpe, ebu m slate m n'isi na-anata na-aga skuul mgbe m rutere na 1976 Febụwarị. Asị anyị na-achị azụ, obodo na-agbagharaghara, asị na agbagburu prezidenti. N'obi nwata ma amaghị m nke ihe gbasara prezidenti na akwụkwọ ngara tata, maka mgbe ahụ bụ mgbe ọ na-abụ itinye aka ruo ohi na ntị ewe ọ bụrụ na aka ga-erughị na ntị ya bụ na-enwe m iwe na asịrị m buru slate m na akwụkwọ aka na-atọ m ncha. Mana inezi anya, onye agbagburu mgbe ahụ bụ Murtala Mohammed so n'ofu onye nyụrụ ndị Igbo ịkpakwụ na ọgụ a nụpụrụ na-erubeghị afọ 6 mgbe a nọgbuo ihe a. Ndị Igbo asịghị na-emetara ya. Abịa na n'Igbo, anyị ka wee kwa akwamozu Murtala Mohammed karịa ma ndị be ha, maka na ndị be ha bụ jọs buru etinye ya n'ihe dịka nkata buso ya n'ala. Ya bụ na ihe anyị na-achọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ ihe gbasara obi ndị Igbo. Obi anyị dịka ndị Igbo ọ ihe Chineke ji gọzie anyị, mana e nwere ụzọ ọzọ m chọrọ ka anyị nebanye anya n'ụbọchị tata. Ọ bụrụ na ị ga-esonyere anyị, ị ga-ama ebe anyị na-aga, maka na ihe anyị chọrọ inebe anya, ọ bụrụ na asụ ya n'oyibo bụ another kind of Biafra. Epetike UGWUMBA. Ị maara na anyị nwa bụ ndị Igbo nwere ihe eji mara anyị. Ofu onye si na anyị amaghị agba ọsọ mmiri, na anyị na-anọrọ mmiri ọnwa zuo anyị ahụ tupu anyị agbawa. Ọ bụrụ na ị na-anya ihe niile mere na ndị Igbo na obodo anyị bụ Naịjirịa, eche m na orugo mgbe ndị Igbo ga-asị mba na ozona. Ihe UGWUMBA kwuru kpochakọrọ ya, anyị neediri new concept iji wee chụba ihe a na-ekwu ịchụ Biafra of the new generation bụ kedu ka a ga-esi wee mee. First of all, before inweta anything mbụ inweta obodo ọdịnarị obodo maka na-enwe boundary adjustment na ndị otu ya, inweta ihe ka nation. First of all, onwe ihe ndị ọcha na-akpọ plebiscite, nke ndị be anyị na-akpọ referendum. Inweta referendum na-asụ ndị be anyị abụrụ we no go gree, we no go chancha masị na referendum. Unu ga-enwe senators and house of rep members ghọtara ihe unu na-ekwu, kwete n'ihe unu na-ekwu, ihe eje n'ihe unu na-ekwu. Anọba ha na house ereze as motion na ndị be anyị ise ngwa unu na ha chọrọ ka nye ha plebiscite. Ndị ewesịnụ isiri gịnị adịsị ikwuo ya, ndị ahụ ya eje lobby within themselves. Okwu onye ọzọ ekunesi n'ọkwa ndị be anyị kwuru o nwere onye Anambra na-ezi onye Enugu asị onye Ebonyi asị bịa na ihe a ka ndị be ha ji achụ ya n'ụlọ okwezi eju ụlọ. Onye abịa sị n'ọkịta akụ n'ụzọ pụtara ya ọ ba na debate. Ife prezidenti emezi bụ ọsị oke ka a gaa into division vote ọsị oke eri fat next one second hearing onye ọzọ eweta all the possible. Achọ kọmitii enebie anya ifu process dị na kọmitii eneba prezidenti anya ewetazie ewee kwube oke na kere mgbe ọ ya bụ ebido mebi ihe dị na ya. Olu a na-atụ ya ka election a na-atụ ya ahụhụ no election. Ọ bụ na inwe voters card maka ndị be na mistake ekwe voters card asị no election bụ onye voters card abụrụ m Nigeria. Ọ ya amaghị ife because oge luo oke ndị tụrụ vote abịara sị na voting registered voters dị na polling voter dị 300 were asị na n'inwe ha gbasa afa ihe kwuru bụ registered voters about 300 aha abịazie voto anakonu na-eje ka ndị gọọmenti si n'azụ abịa nke ha because ihe a bụ election ka ọ bụ a na-ego ndị esi n'azụ si sekwe na because once plebiscite ahụ fail it will take another 10 years of lobbying go wepụ again. So ihe bụ na ndị be anyị na-eje the wrong way and then mfe emewe ka o nwee isi anyị eje godu o nwere anyị eje ndị be anyị ebido wena bife anyị nwere n'ụlọ bido ọ bụ na ị nwee
4 gallons of fuel na Lagos ibu na atu na ba anyị maka ada ama maka na ihe anyị na-eme esi anyị nwere uche eji echefu ihe eziokwu ndị be anyị kọ ya bụ anụcha ọgụ tata gbacha ndị be anyị ihe niile ọkụ durusi ya na ndị be anyị ilekwa a n'aha echi niile ndị be anyị jikọrọpịa ọzọ akwa onye Igbo ga-ege ịfụ na ngị nwe kịta ana ebe a sị na ero filling station na gọọmenti akwara dobe n'ala so that na Ugwumba na ebe akwụsị na football field ka ọ bụ akwara dobe n'ala etiri na so kene edozie na for sale mụnwa ejegorokwa ana ahụ rụwa filling station again sometimes na-ajụ agbara anya ọgwụ ebe n'isi doesn't mean that we will have short memories but all in all we need to have a long time strategic plan. Ihe gọọmenti ihe inweta obodo abụrụ echivo na otu we no go gree sam we no go onye isi pam maka onye ala ọbụla pụta tata kwurịta okwu Biafra onye ọbụla eso ada ajụ ke the long time plans. Okay, now like from the days of Wazirike to Nnamdi he nwere successors because ụmụ ihe a na-etake time asị na onye agacha onye eso nnegodo ndị Boko Haram na ndị so enu asị na ewepụ onye isi ha onye so enu immediately esoro ikwu ọzọ ebugodu mmadụ ịtọ in quick solution enwere onye nke nọ so enu. That is how these things work. And imagine not to kwuo nonsense ọ bụ gị na elidi ha o nwere mouthpiece ya na-ekwu okwu sighi ike ịpụta gosi na ifuru kwuru gịnị onye akpazu nka that is what government is all about. Not onye anọkọta na o mere nke nụrụ pụtara ọfụ bụrụ isi ha na-ele ma dọla na-ele ma idika na-ele ma opposition nwaanyị Ngozi anụbeghị aha for the first time anyway then ndị be anyị fara na-esogharị ya anyị adịghị ajụ ajụjụ ihe bụ long time plan anyị enwe ji were nwaanyị na-eso because ihe na-achọ bụ just something ọ bụ because unu jekwa ọgụ gbukwu n'ọzọ the worst unu eme bụ sit at home na bụrụ nke na-eme agbasa ndị a so Ugwumba ihe na-agba ndị be anyị bụ that na anyị chọ ka ihe a nwee isi kwefuru ihe a na-ekwu Biafra anyị eji nwe plan by on time a na-eme a na-strategize kere ihe a ga-eme then enwe long time plan nwee ndị nwa ife aha achọ nwazi okorobi ife abụrụ ihe eji oyibo asụta ife abụrụ ihe eji mba abata ife abụrụ ihe eji anya ukwu emeta ihe eji violence eji egbe ejie no na plan ya because check how long it take in India Mahatma Gandhi how long it take ifa ihe eji na-eme na plan ya akwedocha wee too ụtọ then na-enwe House of Rep members nwee senators ihe bido na house because on house ka na-ebido nwee ndị igwe ya ghọta ihe a na-ekwu ọgwụ first class igwes ya bụ a na-ekwu ha na-asị na gịnị ntiri ihe ụmụazị na-ekwu na sense dịkwana ya igwe asị gị dat na because na-echetara 1967 to 1970 na-egbukọtara ụmụazị egbukọta ntụkọta bọmbụ na be anyị bụ na-eji bọmbụ gbu nna ya ọfọdụ ya blezi kwụsị mbụla asị mana at least na-enwe sympathetic cause mana ọgwụ nke ndị be anyị anọkọta ofu onye kunite ọ chara ọgụ chara mma buru mma it doesn't work that way. So we need to dig down into it. Kamar ka ga-esi bido ikwu onye ukwu warụ and you look down into it bụ ka e bido n'oge maybe the right move because na nke bụ eziokwu na iso the wrong route na let's say iso Lagos iso Onitsha abịa Lagos ibu ụzọ gbaa ụzọ Nsụka bụ ụzọ Abuja ịma na ihe na-aga bụ a very long way nwere ike take 6 months ebe Lagos maka enwere ụzọ straight esite Lagos inweta Biafra na-ekwu bụ na anyị ebido kedu a way for us to get plebiscite nke unu na-akpọ referendum unu chọọ ya dị na define ọrụ gị ịma na ihe ka anyị eme ya bụ the right step ewe the right people we vote the right candidates so aka a na-ekwe ọ na-aba Ugwumba ọ dị mma epetike ịgbanye na biko unu ha anụnụ ọnyụ ya dịka ahụ nyụọ ya dịka nsị mana ihe anyị na-ekwu okwu ya bụ biko na tupu ị nụọ ọgụ bụ ọnwụ na ị ga-agba mgba bụ ndụ ọ bụrụ na asị gị na ndị a mechara wee si n'obodo dị etu apụta na ndị nke a si na ebe dị etu apụta gaa nene anya etu ha si mie ejighị ụzọ aghụghọ anyị ji eme kịta na-eme ya bụ ị chere na ọ bụ negoro ka ọ ga-adị na anọkọtara kịta asị ndị IPOB niile ndị masọbụ niile etu anyị si eme ihe na onye ọbụla pụta ka anyị nyekọta ya bụ mma mmiri ọnụ tinye gaa na lokal gọọmenti anyị niile bido tụọ vootu ya bụ na nke ọ na-abụrụ asị onye ọbụla dọka voters card ya adọkachazie ya o ruzie abalị na-abụ tupu atụọ vootu asị gị na onye chọọ ivootu ya ga-avootu na-emeghị ya sayensị na sealed and delivered mba ọ bụghị etu esi enweta a na-ejikọta ọnụ kwuo ya ekwuo kpaa ya akpa nwee long term plan na
anyị na-atụ anya na next 10-20 years na anyị ga-enwe out of senators niile dị n'ala Igbo na anyị ga-akwado ka ndị ga-abụ ndị nke anyị n'ime ha nwee ruo ọkara oruzi ọkara ahụ agwawazie ndị nke ọzọ kwụfụ na ndị nke ekwe ọkwa na ikweta ha ekwetara gị a ga-ewepụkwa gị ma o ruo mgbe ahụ anaghị akwanye na-akwa mana ọ bụrụ na e nwere eketa na emechaa ya na onye ndị nke a na-agba iche a na-egbufuchi ha ndị senators ndị politicians a na-agba iche na-anara ego na Abuja na-aracha oyi na-ejiri ya na-egote ma ndị igwe ma ndị obodo maka na ebe ọ bụla akụrụ kpom na a na-eme campaign ị ga-afụ ndị mmadụ eju ebe ahụ ka a nabitegodo ụmụ obere a ụmụ 4,000 a na-eke ọ ka dị afọ mkpa of course maka na agụụ ama ha agụụ abụghị nwanne mmadụ ya bụ na ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na anyị chọọ ime biko anyị ga-anọ ana hazie ka anyị wepụta another kind of Biafra epetike mmemme anyị ama ndị to ogologo nye anyị okwu mpịachi dịka anyị na-ahazi mmemme okwu mpịachi dị ya ka nchọ ka njọ anyị ọkwa ifuru ya bụ a very just cause but we are going the wrong way anyị achọ the right way and the right way bụ ibido pụta ma voters card go ma achime census onye ọbụla apụta enwee long time plan for this toward this thing that na akpọ oke tinyere anyị aza that na ejiro etigbo ụzọ wee eme and ihe ọzọ bụrụ na ụfọdụ n'ime ụnụ nọ n'ime ọfịa ike inweta nwanne gị isi weta ego na anyị bụ ndị na-echere n'obodo eji ọmụbụrụ ya mabụrụ abụrụ ka esi enweta ya because ị na-eme ndị nwanne ya dị sympathetic to the cause a na-asị chekwo ka mere dị etu a mere ya dị aga exactly ịnọgide isi na titatom onye ọbụla apụta na-apụta onye pụta apụta igbo onye ma ịgba ya ọkụ the people ya efulo gị si na ihe na-ekwu bụ eziokwu asị that na ọkakwara ha ebe ha nọ ọkụ ụmụ Israel chọrọ ịpụta na Egypt ụmụ mgbalụ oru asị bịa na agụ na chigbo ebe a why not go back to Egypt kawatakwa akụkụ mba ha na-atabu so ọka mma unu emezina si n'ime ọhịa pụta gị na nwaanyị ka e were ife a ana asọ gị bịa gbusibụ ụmụnne gị mekọdo hadfụ ụmụnne gị ụmụnne gị abụ ndị chọrọ echenụ ha bụ ndị chọrọ idupụta ime ka ọ dị ha difficult onye ọbụla agba ọsọ na the course ọ manyere gị aka so ife anyị na-ekwu bụ na ka anyị mara na ije a na-eje ụmụ ihe dị iche na kwefere aba na field na sports enwe 100 meters dash enwe 400 meters a na-agba field round ugbo na-abụ so de nwee marathon ihe na-abụcha ọsọ ka ọ bụ mana onye 100 meters si ka o je gbaa 400 meters ofentie fere agwụna ya n'ụzọ onye 400 meters dị ịgba marathon ofentie and onye 400 meters agba 100 meters dash so anyị eji nwayọ bido mana ihe a bụ not stages by stages a na-eme onye megide ike egwu ya a na-agbakarị lane onye ike egwu ya ọha ndị ọbata onye nke ọzọ ike egwu ha ndị ọbata onye nke ọzọ ka o nweke nyere anyị aka ndị Igbo ekene m ụnụ ọ dị mma na ịpịacha okwu nke m ihe na-ekwu ya bụ na dịka anyị mara na enweghị onye ọbụla riri nwanne ya na-akpuo anyị na-ama ha na obu ọnụ ya bụ na ihe anyị na-ekwu bụ biko anyị ga-ebidogoro n'ifu onwe anyị n'anya anyị ga-ebidogoro n'itinye akụ anyị n'ala Igbo maka na ihe ji ọtụtụ ndị mmadụ ha ji ekwe ha akwado abụghị na ihe a na-eti echi ya na-eru ya n'ahụ kama na onye chee kedu etu a ga-esi hapụ ihe niile a nwere na Abuja na Lagos na nwaanyị Igbo na a na-azọ Biafra ekekwe eme ha o so n'ihe mere ọtụtụ ndị mmadụ ji achọ ka akwado mana ọ bụkwara na mmegbu a na-emegbu ndị Igbo na-ewutekwa onye ọbụla ọ na-ewute onye ọbụla bụ onye Igbo kama na anyị ga-ebidogoro site na mbụ ka anyị fụgodo n'onwe anyị n'anya nke ịbụọ ka anyị mee ka akụ anyị na-eru n'ụlọ ka ọ ga-abụ ọ chọọ ịnyụ ahịa nyanyụ n'ụlọ enwenatara ndị ga-esi na ya racha apịọm enwenatara ndị ga na-asị na ọkwa mgbe onye dị etu a nwere ihe dị etu a o wenatara ụlọ ada echefu ya echefu ruo kịta aka m na-erota C-to-C bụ ọ dị nke nwoke Anambra nwere transport moolue na-agba n'Enugu ejighị m egwu C-to-C mgbe ahụ banye ndị a mere ihe ndị mmadụ hụrụ anya mgbe ahụ wuli onye abụ ha bụ onye mbụ m fụrụ rụrụ semovita na semolina ya bụ ka anyị bụ na-akụ anyị ụlọ na mgbe na-adịghị anya Ogwumba akwadokwana na anyị ga-esi Lagos asịpụ ụkwụ kama na achọghị m ikwu ihe na ihe dị n'ime ya bụ onye ọbụla biko ka anyị hụ onwe anyị n'anya kwado onye bụ ihe a na-eme ka ọ ga-abụ mgbe ọbụla anyị ga-asị na anya iruo igwe n'ihe ị ga-enweta ị ga-esi na ebido ma ọ bụrụ na ị naruo n'ụlọ ndị okenye a na-anagodo ikekwe emechazi asụ ụfọdụ ụmụ ụbọchị ha natawa mgbe ahụ ndị a mere ihe na-amarụ na ihe anyị na-ekwu na ọ dị anyị mkpa